onye nwe obi n'elu onye nwe obi nwanne ọkpata ego oyibo ọkwa onye nwe obi n'elu onye nwe obi nwanne ọkpata ego oyibo ọ ga-agbata ego oyibo ọ ga-akpata ego oyibo ọ ga-agbata ego ọ oyibo ga-akpata ego oyibo egwu ọ na-agbala ego ọ ga-akpata ego oyibo nwanne na ọ bụla ego ụmụaka ọ ga-akpata ego oyibo ego oyibo na ọbara na-ejega ije you must do one or two ọ things ga-akpata ego oyibo before you make it in ọ life ga-akpata ego oyibo onye nwe obi n'ụwa onye nwe obi nwanne ọkpata ego oyibo chei ewu chibo ewu chukwu kelu ụwa chukwu kelu ụwa dị egwu uwe okele nke dị egwu ọgwa chukwu mere ka ị mara une n'ụwa na dị ebe a ga-achụ ife na-ata alụ ọ bụ onye gba aka wee nweta ife na-ata alụ ajụjụ ka m na-ajụ ụmụ ụbọchị niile o ụmụ gesu niile o mụ nwa bụ otu igbo nwa m dị ibe na-emego onye ọbụla amalụ ka ị nwee n'obi wee chụba ego oyibo maka na enye nwe obi n'elu onwe ego oyibo onye eji achụ ego bụrụ ife ụmụaka onye nwe obi akpata ego oyibo n'elu ụwa malụ ya malụ maka na onye na-abara nkata na-abara n'ngịga cheziri tụba anya ga chukwu bụ na-enye elu olo onye na-enwere ọzịza eji azụ ilo ịma na o menwe nkata eji ekpe afịfịa onye nwe obi ọkpata ego oyibo onye nwe obi onwe nkụtụ nke ego ofe ife na-ewute m n'obiri nne ego oyibo arapụgo obodo mmadụ wee jebe obodo mmụọ wee jee bili. Before some people make it in life, some will belong, some will commit. Before they make it in life, ego oyibo nọ n'ịkpa egwu a na-agba tupu abata ego oyibo ọ bụla egwu ụmụaka bụ na anụgo akwa onye nwe obi n'elu ụwa kpata ego oyibo ụmụ Igbo bụ onye nwe obi n'elu onye nwe obi nwanne ọkpata ego oyibo akwa onye nwe obi n'elu onye nwe obi nwanne ọkpata ego oyibo ọ ga-agbata ego oyibo ọ ga-akpata ego oyibo ọ ga-agbata ego ọ oyibo ga-akpata ego oyibo egwu ọ na-agbala ego ọ ga-akpata ego oyibo nwanne na ọ bụla ego ụmụaka ọ ga-akpata ego oyibo ego oyibo na ọbara na-ejega ije you must do one or two ọ things ga-akpata ego oyibo before you make it in ọ life ga-akpata ego oyibo onye nwe obi n'ụwa onye nwe obi nwanne agbata ego oyibo Zubi Michael papa ndị ala eze ndị ala nsikwasị ịgwa m otu gbanwe m dị ka mmalụ onye nwe obi onwe ego oyibo inwe obi eji agbata ego oyibo nwanne na ọ bụrụ inwe akpụ obi ịma na ọ bụrụ ogwe ịgbabi maka dimkpa bini nwanne m inwe obi ije ebe asịsị eje na-eje maka ego oyibo ezigbo oyibo bụ na inwe obi ime ife asịsị emere eme maka ego oyibo ị ga-eri ife asịsị eriri eri maka ego oyibo na-eme ị ga-aṅụ ife asịsị aṅụ na aṅụ maka ego oyibo obi eji achụ ego n'ụwa ịma na ọ bụrụ ife ụmụaka ezi oyibo ezi nwanne m ọ bụ na-eme ego akaje na-eme onye na-enwere ego nwanne m na ị ga-aka obi ezi oyi m na ị ga-aga amụ wee chụba ego oyibo ka ị wee nwee iru oche n'ụwa ego amaka mma ego amaka mma ego dị ụsọ ego na-enye ọbara ego na-enye ndụ ego na-enye arụsị ike ife ego na-alụ ọnụ n'ụwa n'orika
amagwo na odogwu bụrụ kainem iwere obi ịgbado ego oyibo uwe febe ikachi uwe akpọbalụ gị isi ala onye ọbụla nwe obi ka ịchụta ego oyibo n'ụwa ọkwa onye nwe obi nwanne akpata ego oyibo nwanne n'obila ya na true talk ụmụ Igbo bụ onye nwe obi n'elu onye nwe obi nwanne akpata ego oyibo ọkwa onye nwe obi n'elu onye nwe obi nwanne akpata ego oyibo ọ ga-agbata ego oyibo ọ ga-akpata ego oyibo ọ ga-agbata ego oyibo egwu ọ na-agbala ego ọ ga-akpata ego oyibo nwanne na ọbụla ego ụmụaka ọ ga-akpata ego oyibo ego oyibo na ọbara na-enye ije you must do one or two things before you make it in life onye nwe obi n'ụwa onye nwe obi nwanne akpata ego oyibo Umuwa, we are a new generation. Oh, this is our new generation. It's a spiritual world. Oh, one name Mulanya. Order. Umuwa nine. Onwela tutu monaju. Onye na-enwere obi na South Africa. Ije na South Africa. Imana menu pasadia. Na-agba mbọ n'ụwanụ maka ego oyibo ijebe na Holland menu pasadia wee na-agba mbọ maka ifi ego oyibo ijebe Amerika menu pasadia maka ifi ego oyibo ijebe na China maọbụ India menu pasadia wee na-agba mbọ maka ego oyibo ijezenu Malaysia menu pasadia wee na-achụ ego oyibo ka chụta ego oyibo ife ọbụla ị na-eme menu ị na-azụ afịa ị na-alụ ọlụ oyibo ị na-eti egwu n'enu nwanyị ị na-alụ ọlụ aka ị na-achị ọchịchị biko nwee n'obi wee na-eme nke ọbụla ị na-eme ụmụ Igbo bụ onye nwe obi n'elu onye nwe obi nwanne akpata ego oyibo ọkwa onye nwe obi n'elu onye nwe obi nwanne akpata ego oyibo ọ ga-agbata ego oyibo ọ ga-akpata ego oyibo ọ ga-agbata ego oyibo egwu ọ na-agbala ego nwanne na ọbụla ego ụmụaka ego oyibo na ọbara na-enye gị ije you must do one or two things before you make it in life onye nwe obi n'ụwa onye nwe obi nwanne akpata ego oyibo ka ndị enu n'enu ụwa anyị nụ ka ndị ekene ndị nwere obi wee kpata ego oyibo maka na ego oyibo dị mma ịkpata akpata o ka m bụrụ egwu m nata obodo mụrụ m anụ ụgbaka nna nna o ka mụ kene eze n'ụzọ ka ngodo onye ka Chukwu enye daa ike ngachi mere eze ike nga n'ịga dị ike ngachi mere eze ndị izizi na anọba onye ọma n'ịdị mma n'inwere obi odogwu kalika otu ịgba na ekeneyi onye ọma n'ịdị mma ezi ụmụ okolobịa wọsọwọ odogwu na-eri ego na onye nwere aṅụli
onye ọma n'iso wee sibe ọgaranya obi salisali ọgaranya obi nye n'ọcha otu igbo na na-ekene yi n'ụwa onye ọma na ị ga-adị ka echi ndị egwu m ka anyị ike n'ike nga anụ nwere obi odogwu ikaleka ị ga-adị onye ọma n'iso osibe onye ọma n'ịdị mma n'ịdị nsọ anụ ụbọchị ga-eme ọnụ ikenga na ị ga-adị ka mgbe ụlọ egwu m jee kene n'ọgaranya ngana onye nji eme ọnụ onye nji wedo ebube anụ nwere obi abịa abụ onye ka a na-ekwukwanụ injinia Austin Obi akụpetu nwa nwanụ na anọba akụpetu nwa n'ibi igiliga ego odogwu n'iga dị onenu chukwu kelu gị salụga arụ na nwa chukwu kelu gị na amalụgo oji n'ụtụtụ efifie abalị mana mmụọ na mmadụ akụpetu nwa nkodogo akụpetu nwa ego gị agbaga afọ ọnụ odogwu ikalika onye ọma n'iso sibe onye ọma n'ịdị mma ndị egwu m ka anyị kene akụpetu nwa obodo ugbo nwa na ị ga-adị ọgaranya chukwu sitelu n'elu ụwa ị na-atụgharịla ụmụ ogbenye achụ omeogo na ị ga-adị akụpetu nwa nwanụ na anyị ọba ka mbụ ụlọ egwu m jebe obodo Tọki obodo oyibo Kenya ka ndị ekene m onye oche dọla Igbo nwoke mali mma ka nwanyị Chinwendu Ojukwu Prince of Turkey ogbuefichie dịka obi nwanụ na ndị ọba niile ọ dị na nwa wee bata ego oyibo obere nwa Chukwu fụrụ n'anya inwere obi akwanye ka iji wee bata ego oyibo otu Igbo na-ekene eyi jia dịka obi odogwu onye oche dọla Igbo nwoke magali nwanyị na mma Chukwu egozigo yi ojibi ise eme ọgọ onye ọma na ị ga-adị onenu chiadịka obi si m kenelu ya ezoli ego ihe Mrs. Esther Ugomma osodieme ọgọ ezi nwanyị fụlụ di ya n'anya ezoli ego Prince of Turkey golibonu na Chukwu gọziri unu agọzi Chukwu fụlụ unu n'anya unu jebe n'unu ga-eluo unu nataba n'unu ga-anatara unu ife bụ n'unu na-eme na Chukwu kwụ unu n'azụ n'unu sobilio otu Igbo ebula egwu wee jebe obodo Okija na mmadụ nọ n'obodo Okija ka ndị ekene nụ the youngest chief ụzọ obi efuru dike nwanụ n'Okija nnukwu mmụọ n'ịga dị otu Igbo nwe mụdịbe na-ekene yo odogwu dị so n'ife a na-eme odogwu nwere obi n'ịga dị onye nwe obi n'elu ụwa n'ọkpata ego oyibo odogwu ndị nwere obi ya ka iji kpata ego oyibo n'elu ụwa obi efuru dike nwanụ n'Okija n'ịga dịli mụọ n'elu ụwa n'ịga dị ka echi na-echede agwagwo na-echede agwagwo CEO Saramax Hotel Nigeria Limited Obiavulu dike nwanụ n'Okija Papa Sarabili ọgaranya Chukwu sitere n'Okija odogwu bili Obiavulu dike n'Okija ụmụ Igbo bụ onye nwe obi n'elu obodo ego Igbo
egwu m ka anyị jebe obodo Ọka na mmadụ nọ n'Ọka Mr. Kanayo Ụba na-eme ego dị nso n'Igbo niile nwe onye Ọka onye ọmọnụme Ekene-eyi n'iso wee sibe former chairman Coca Building Materials na Lagos State onye ọma n'iso sibe mgbọdọgbọ nwa n'ịdị mma ego dị nso ka ị na-eli ego dị nso ka ị na-eli ka m bụrụ egwu nata obodo Ọba obodo nne nna mụrụ m ka m kene ife dị ọrụ ụjọ ka mma akụ na-esi obi ike wanụ na Ọba obere nwa Chukwu sara arụ ego onye ọma n'ịdị mma ọfọ gosiri okwu ome ndị Ọba niile onye ọma Nostra ọkwa Nostra ka ijelu ukwechili obere nwa n'ịga dị n'iso wee sibe akụ na-esi obi ike n'ịdị mma ka ndị ebe obodo Thailand obodo ndị ọcha ka anyị na-eje Igbo tigbedebe obodo onye Igbo ka m ga-ene Nostra dị ibe ijele Ọba na Thailand ijele Ọba oke mmanwụ na Thailand obere nwa n'iso sibe ife jụrụ ọnụ na Thailand n'ịdị mma odogwu nwere obi wee bata ego oyibo n'ịga dịka echi egwu a na-agbala ego n'ụwa ọbụla egwu ụmụaka onye nwe obi onwe ego oyibo ijele Ọba na Thailand nwere obi nri nne ya ka o ji bata ego oyibo ijele ịgba na ego gị ekeliga ma osi obere nwa ndị Ọba ji ide onye ọma n'iso sibe Chukwu nọnyelu gị n'ife ọbụla okporo ụzọ ga na-erubere isi mana ụtụtụ na-efife n'abalị onye si n'ime ebi ọ ga-eji emi izelu mmiri ijele Thailand onye ọma n'ịdị mma onye Ọba ada agbalasti n'ife ọbụla n'obodo ọbụla o jiri uwe kwechili ayiye mama ayiye kekeke ayiye mama ijele Ọba si mụ kenere ya senior brother ya Uchenna adị ibe eze ayoni wanu na ndị Ọba niile eze ayoni ezi oyi mụ na-eka dị eze ayoni wan na ndị Ọba Igbo ti igba nwe m dị ibe ejebe obodo ichi London anyị chiga na-eje na mmadụ nọ n'ihe ka ndị ekenenu Chief Gabriel si Okafọ anụ dịrị onye ụsa ntọgbọ nke izizi na n'ichi anụ dịrị ndị anya ukwu na nlisi nke izizi na n'ichi onye ọma n'iso sibe akụ enwebe wanụ na n'ichi akụdọnụ wanụ n'India ezigbo oyi oti anụ nwere obi onume Ekene-eyi onye ọma n'ịdị mma onye ọma n'ịdị ụsọ CEO Gonga Bros Auto n'ịdị mma Nigeria Limited member for Bros Foundation Trust India onye ọma n'ịdị mma onye ọma n'iso obi akụ enwebe Igbo m Ekene-eyi akụ enwebe Igbo m Ekene-eyi ndị egwu m na-Ekene-eyi anụ niile onye ụzọ na ndebo n'onwere obi odogwu n'ịkalisịrị okwu ịkọtalụ n'elu ụwa anụ nwere obi abịa akụ enwebe akụ enwebe anụ niile onye ụzọ ntọgbọ ọkwa gị si mụ bụrụ egwu m jebe Oraifite na mmadụ nọ n'Oraifite ka mụ jee kene nna gị ochie Chief Emeka Jeme odogwu n'ịdị mma
Emidon na Malaysia, Emidon na Cambodia, Emidon na Dubai, Imoni na Rifide, Odogwu nwelobi, Odogwu ni nwelobi ni duso, maka Odogwu eburu ọga inem, Odogwu nwelobi na onye ọma n'ịdị mma, oti ma na-ekene yi, onye ọma n'isi osibe, Emidon na-ekane. Ụmụ Igbo bụ onye nwe obi n'elu, onye nwe obi nwanne. Ọgbata ego Igbo ọkwa onye nwe obi n'elu, onye nwe obi nwanne. agbata ego Igbo, ọ ga-agbata ego Igbo, Ọ ga-agbata ego Igbo, ọ ga-agbata ego ọ Igbo, ga-agbata ego Igbo, egwu ọ na-agbala ego ọ ga-agbata ego Igbo. nwanne na ọbụla egwu ụmụaka. Onye nwe obi nwanne. Agbata ego Igbo. Ndị egwu m jidesi egwu n'ike, anyị kene ndị nwere obi wee gbata ego oyibo. Ka ndị ebe ọnụ n'obi, ka ndị ekene ọgaranya ngeda, ọgaranya na-eri ego nye n'ụwa, onye nwere enwere, ọgaranya obi ya dị salisali. Ọ bụ onye ka a na-ekwu o, Chifu Mathias Ikechukwu Ọkpara, ọgbatụrụ enyi wọnụ na nnobi, ọ bụrụ isi zuru ọrụ ọnụ, onye ọma na nnobi, ọ bụrụ isi zuru ọrụ ọnụ, otu ịma na-ekene ya onye ọma n'iso wee sibe. Odogwu nwere obi wee gbata ego Igbo, onye ọma n'iso na-akarịsị akarịsị, udo gị na-ede na mba niile, onye ọma n'ịdị mma. The founder of Noble Circle of Friends Club Nnobi Nigeria, CEO Ojo Serious Pro Nigeria Limited. Ọ bụrụ isi zuru ọrụ ọnụ n'ịgadị, ọ bụrụ isi zuru ọrụ ọnụ, isi mụ bụrụ egwu ka nke na-ezoli egwu gị n'ososime. Princess Blessing Ngozi Ọkpara, oyili di ya nwanyị ọma, oyili di ya nwanyị ọma n'isobili. Oti Igbo na-ekenenu n'unu sowebili, n'unu ga-adị ka echi na Chukwu fụrụ unu n'anya, na Chukwu gọziri unu agọzi. CEO Above Blessing Africa Beauty nwanyị ọma, Palo New Delhi n'India, onye ọma n'unu sosibe. Jidekwanụ ka unu ji n'enu ụwa, maka na nke unu ji dị mma. Egwu ọbụ maka egwu ndị nwere obi. Ejebanụ m Ọkịja, na mmadụ nọ n'Ọkịja, ka ndị ekenenu Prince Ikechukwu Ọdigbo, akonye wetala ụwa nụ n'Ọkịja. Ndị Ọkịja nwere mmadụ, ndị Ọkịja nwere mmadụ niile. Akonye wutelu n'elu, ga-eji so ya. Onye wute aka dị mma, ewelu mma so ya. Onye wute aka dị njọ, ewelu njọ so ya. Iji uwe n'obu ụka. Ofu mbaji wanụ n'Ọkịja, n'iso wee sibe. Onye ọma n'ịdị mma. The president of Obi Brothers Club, New Delhi, India, onye ọma n'ịdị mma. Chairman Ọkịja United Brothers, New Delhi, India. Treasurer Anambra Progressive Union, New Delhi, India. CEO Royal Garden Hotel Limited. Akonye wetalusi mụ kenelu ya lọlọ ya,
Nancy Odigbo n'ịdị mma o ada ndị India n'isi osibe aka onye wetalụ si mụ keneli ya nwa ji wee dee Tochukwu Owen Odigbo Minister of Finance oke nwa bịalụ na nnukwu obi o aka onye wetalụ n'inwere ife dị mma Chukwu gọziri ga-agọzi n'ụlọ ga-adị o ndị egwu m jidesi egwu m ike ka njebe n'Ugana na mmadụ jụrụ Ugana ka ndị ekenenu Chief Samuel Chukwuma Orabosi m Ogbuefi n'Ukefi onye ọma na ịdị mma onye ọma n'isi osibe Ogbuefi ụmụ Igbo kwa agbọkwe dike ime na ọgaza agbọkwe dike nke izizi na n'ọba Chukwu ga-akwụ ya chi gị Ifeọma imere otu igba na Ghana mgbe m bịara ụdị egwu mụ na Ghana nwanne m n'imetalụ m mma ọ ga imere otu igba ọgba ya ebughị Chukwu ga-akwụchi ya iyi omeogo n'ịgadị Ogbuefi n'Ukefi onye ọma n'ịdị mma Samchus Global Ghana Limited Samchus Global Nigeria Limited nwanne nke m na ịgadịlị m so n'iru ka ị ga na-aga na iwere ozi nachi ya azụ Chukwu debe yi ụmụ Igbo bụ onye nwe obi n'elu ọ bụ onye nwe obi n'elu ọ ga-agbata ego oyibo egwu ọ na-agbara ego nwanne na ọ bụla ego ụmụaka ego oyibo na ọbara na-eje ije you must do one or two things before you make it in life onye nwe obi n'ụwa onye nwe obi nwanne